moto yagaba ọsọlọkụ tie buze kuwe ojoma dubenebe buze kuwe do deri bọkọmọna deri ochetere dubenebe ọgọ bàbá na-achị akụkụ deri bọkọmọna ndị na-eje ọlụ ejebe ọlụ ndị na-eje abịa ejebe abịa mbụlị gbamụzire. Yes. Now we don't do am. Yes. Now I can for us. Yes, bro. And if you do am, you no go regret am.